get money. They know they do cha-cha-cha. If you look around, you go see evidence. It's money movement, you are nothing. My men who heavyweight men, no be normal men. Mesu. Men with so many sources of income. Onyeze nwa mobi ebube egwu ndị Igbo bịa. Movement. Men wey get money, they know they do cha-cha-cha. Inanya nigga full evidence. I go lie for you. If you hear we want. You know say na men ebuni. It's money movement, you're nothing. Men will wait. Heavyweight though, no cha-cha-cha. No cha-cha-cha. Make money lift up. It's money movement, you're nothing. It's money movement, you are nothing. Men will wait. Heavyweight men, no be normal men. I go lie for you. It's money movement, you are nothing. No cha-cha-cha. No cha-cha-cha. It's money movement, you're nothing. It's money movement, you are nothing. Men will wait. Heavyweight though. Men will wait. I go lie for you. It's money movement, you are nothing. My men are billionaires, go and verify. Lezano men akwado sigo. Anya do go ready. Convoy akulugo. Eduze achalugo diawe loche. Enu nwoke ka na-ebecha. Nwoke bụ dala mmicha. Poverty breaker dị na nwoke. Odogwu. Some people side to like money. Some people side to praise money. I want to ask a question, brother. Rolls Royce on a sogging song. Lamborghini on a sogging song. Baby girl, soft life on a sogging song. Abunye ki sugar no igabu. Ndị Igbo ekene m unu. Yes, aha m Prince Chukwueze, Nwakibie 1 n'Igbo land. Today woke ụbọchị ndị Igbo Congress Duisburg. Unu n'anya anyị kwadoro ọfụma. Yes. Igbo Congress otego aka anyị mere meeting a. Ọ na-etokwanụ. As for today, our population aba n'ụba. Anyị na-etokwa na amụni. So anyị nwekwara ndị women wing ụmụ nwaanyị anyị na-ekene ha. Once can opportunity I can everybody better about today and the Kagabe Quabia. West and everybody got drying in Nama. And the high gave me a million udo. And one cigar, one Bokan. I get Jabatan Udo, no one suburban. When I say Udo drying in. When I say all my team, all the whole executive members, and my young quick, and when I say Oga de Hanama, because all collective effort I need them that Igbo standard today, you know. I won't by my own power. Yeah, when I connect when all the whole other members, when I saw Gadronya on Anama, when I see no do drying in it. Now, how to cook Kabiam, he said, Ndi Igbo mama no Ndi Igbo ekene m unu. Mụ na ndị be m yi wee bịa Duisburg tata na Germany. Sị ka anyị bịa nọnyelụ ndị Igbo na mmemme olili ha na-eli today a na-akpọ Igbo Congress. So I'm happy na m bịa here kwudo ndị Igbo n'ọtụtụ. Ife njirokwa na oyili akwa ndị Igbo bụ na abịago m obodo a, abịago m Holland, Netherlands before agwabazie m gbasalụ ife a na-abịa. Ọ bụ na achịrọ m akwa m na ife nchi akwa nchi bụ maka oyi eme tụba. Mana asị m na m esilila ọnwụ bịa maka na ife ndị Igbo ka a na-eme. Ọ bụrụ ọsọ nyi akwa ndị Igbo, onwe bụ na abụgolu m onye Igbo. Abụ m onye Igbo. Kwete n'Igbo na-eme ife dị n'Igbo. So na-abata m fụ ife ụmụnne m na-eme obi tọọ m ụtọ rinne maka na ọ dị mma na anyị na-unite maka ezigbo ife. Mbịakọta ọnụ anyị ya bụ maka ezigbo ife na-abụrọ maka ajọ ife maka na etu esi mala obodo anyị a na-akpọ Nigeria afọ anyị na-emebizi emebiri nne. So na anyị eji culture anyị were promote afọ anyị ka ndị ọcha anyị nọ na befa makwanụ na ya bụrụ ọsọ ajọ mmadụ na anyị bụ ezigbo mmadụ. Anyị jisie ife ya na-emesie ike ha na-abịa na-afụ ya. Ndị be anyị ndị nke na-achọrọkwa ịpụta apụta ha enwee ike iji na-apụta den ọnwụkwuo ife ọjọọ ndị be anyị na-eme oyele aka ya anọghị enwe na-agwa ndị na-eme ha nwepụ aka enwe n'ofe
maka o mewe aka mmadụ nyekwa ha ndụmọdụ den ọnwụkwa ndị be anyị ife na-esiri ike nwa otu o si nọdụrụba ọnọdụ fa ọ bịakwa ọfụ ndị si obodo ha ndị ụmụnne nọ ọkọsalụfa kama ọ ya eje tinye ebe aka na-aja ife enyere ya aka so ana m akwado na-ekenesi ike ndị nwepụtara atụmatụ a wee na-eme ya na Duisburg, Germany na-akpọku ndị niile nọ na Germany and ndị nọ n'obodo ndị ọzọ dịsị n'akụkụ Germany ka ha bịa nọnyere ha ebe anyị si wee bịa bụ Amsterdam ka anyị si wee bulu moto wee bịa ebe a wee sị ka anyị fekena ihe na-eme nụ mana afọ m ya oju m afọ wee na-ayọ ndebe anyị ebe ọbụla onye nọ nya bụrụ ambasadọ ndị Igbo nya na-emesi ife Igbo ike na ọ bụrụ aja ife ka ya eji wee mara anyị si jiri ezigbo ife wee mara anyị so ana m ekene ndị nwepụtara atụmatụ a na-asị ha jisi ike mbido na-afịa arụ mbido akwa na-afịa arụ mana akwabazi anya bụ akwa ọ daba ụda ndị na-adakwa abịa na-asịkwa ha na-abịa mitini maka na ọ mitini ụmụnna ka mmadụ na-esi wee mata ihe na-eme n'obodo ọsọ chụba ịmalụ na ọsọ achụbago asị unu ndewo ịma na asị unu ndewo so ana m ekene unu na-asịkwa ka Chineke nna melụ ka ụbọchị tata bụrụ sọ mma mekwa ka ọ na-aga n'iru ka Chineke nna mekwalụ ka unu wee nwee ike inwe ife unu yi eji wee mee ife a tinye aka na akpa unu wee nwepụtasị ego eji akpa olili onye na-akpa olili na olili ama akọkwanụ na-abịa so ana m ekene unu rinne na-ekene ndị Igbo na-ekene ndị Duisburg ndị Igbo nọ na Duisburg na-ekenekwa ndị anyị nọ n'obodo fa bụ ndị ọcha nwekwa obodo a otu fa si wee nabata anyị wee sokwalụ na-akwado wee nye anyị ebe anyị anọ wee na-eme nyabụ ife ịfụrụ na ofe anabatakwala anyị ka anyị nabatakwuo fa site n'afa Jizọs Kraịst ebe onye nwe anyị daalụnụ ndị Igbo Igbo kwenu Igbo kwenu Igbo kwezuonu afa mụ bụ onye na-ekwukwa okwu a bụ Honorable Victor Jideofor Okoye onye eji ọbata obie wee malụ former majority leader Anambra State House of Assembly ndebe anyị ekene mụ. My name is Chike Okoye. I'm the son of my father, Victor Jideofor Okoye. He just told you about this beautiful event, and I'm happy to be here with my brother as well. Nice to be here in Duisburg with all the Igbo people celebrating our culture, and I wish you all the best. Indibo Queen. Yeah. Hello everybody, I'm Namdi Okoye. I'm here with my father and brother. I'm here with my father to support him with everything that's going on with the African people. And we hope you have a great time and we support you. Indibo Queen. Yeah. Ndị Igbo mma mmanụ. Abịa m here with ụmụ m ka anyị bịa kwado ife ndị be anyị na-eme na Duisburg. So ndị be anyị ana m ekene unu isi na ike ife unu na-eme amaka ọ dị mma ebe ọbụla ndị Igbo nọ ka ha na-ejikọta ọnụ maka ife dị mma ọnya ka anyị ji wee si Amsterdam wee bulu moto bịa ebe a ka anyị bịa afụ ka o si aga so anyị na-ekene unu mụ na ụmụ m Chike Dozie Okoye na Nnamdi Gozie Okoye na mụ onwe m bụ Honorable Victor Jideofor Okoye ndị be anyị ekene m unu. Ladies and gentlemen, on behalf of the Executive Chairman, Igbo Congress, Wakibia choose the duly elected Executive Chairman of this great assembly, DJ Holland. Make you not for my voice. Now this voice and they pay my house rent. Ladies and gentlemen, we are privileged to have in the house one Chief Executive Vice Chairman, Igbo Congress. All other executives, you are highly recognized in the house. Before I proceed with protocol, ladies and gentlemen, I want to officially introduce to you all members of the entertainment crew tonight. The first among equal is our own brother and member, DJ Stan. Put your hands together for DJ
ladies and gentlemen. Yes. Thank you. We are privileged to have in the house a fine video production. A fine video production. Powerful civilian. Put it up for him. We have to patronize our own. It's very, very important. And the last but not the least is myself, Chief Martins of Form. Ako Kodike 1, the Delta South. Confirmed chieftaincy title holder. Yes. As the master of ceremony extraordinary. Yes. Put your hand together for him, season man. Yes. Thank you. All my fans in the house, I thank you all for this great privilege. Not that I'm the best master of ceremony, but for you to patronize me, I say thank you. Very big thank you, very big thank you. I'm doing my best. If my best is not enough, come to me, I will improve. Yes. Nobody has monopoly of knowledge. So thank you for your patronage. Igbo Duisburg, thank you all with all sense of humility and less pride. I say thank you to you all. Thank you. God bless you. Thank you. I'm Igbo Duisburg. There is no better place to be today than where you are. And I promise you, with my lieutenants in the house, you will never regret any minute spent here. Thank you. Ladies and gentlemen, we are privileged to have in our midst Chief Charlie Ugochukwu. Chief Charlie Ugochukwu, chairman of today's occasion. Put your hands together for Charlie Ugochukwu. Put your hands together. Charlie Ugochukwu and his amiable wife. Come to the high table, please. Please, a clapping ovation for my chairman. Because Charles Ugochukwu na love, Yes. All right. Yes. What are we talking about? Ladies and gentlemen, the assistant chairman tonight is Chief Dr. Edward Oragie. Put your hands together for Chief Dr. Edward Oragie. Honor in the house. Obìnrin ká na la kizuzu no mutu. Because kwa na aka okwe bi na dike kizuzu. Obìnrin ká na la wa no mutu. Awa wa assistant chairman. Yeah, Lord, yes. On my list here is a very powerful gentleman, Chief Benjamin Madumere. Is he in the house? Chief Benjamin Madumere. On the way. Chief Sir Frank Emeka Anyahara. All the way from Cone. Because Akbo will give Binay immediately. Oyen Akbo is also a chief. Yes.
Chief Excellency, I'm going to get another sound. I'm one. No. I'm going to buy some money. Hey, you will be going to the toilet. Because as a new lesson, okay, the money, proprietor general Pan African restaurant. As a new, okay, the executive member, this is one SN. Because I will rotate. As a new, in the house. Because permit me to welcome Chief Chris Ndibe, Onowu Igbo, First Executive Chairman and Ambassador Association SN. Onowu Igbo Nile, Chief Chris Ndibe, because come and take your place at the high table. Yes. The champion, the lion is here. The emperor, the conqueror, the champion, the lion is here. Our dominant. The emperor, the conqueror, the champion, the lion is here. Sir, get us in trouble. You're welcome, sir. You're welcome, sir. I did too powerful. Wherever we stay our food, we dominate. It's our nature. In our Igbo, you wait and see the one can live on people too much. The one is speaking. In our Igbo, we will manage you. Yeah, we complete you. Chief, you welcome, sir. Everyone, I'm loyal. I'm loyal. Thank you. Chairman of everyone all in the house. The gentlemen. Yes, bro. Chief Ambassador, Uche. What about Aka one? Nalae Igbo. What about Aka in the house? Chief Malaki Makago in the house. Chief Malaki Makago is in the house all the way from Lipstadt. Only as you find out. All the way from Lipstadt. Chief Malaki Makago. Yes. He was everywhere. They had a Peru, Nibo Nazi. They got a Washington, Nibo Nazi. People do too much. Yes. Chief Eric Mabu, Executive Chairman, Enugu State Association, in the house. Chief Collins Animato, in the house. Because if you sign to this paper, come to the master of ceremony for prompt recognition. Thank you. Chief Moses Okoro. I am the one nation in the on the house. The executive president on the way. Thank you. I can sign the president of the vice chairman. Everyone, you will come on the Zoom. Hand over the microphone to the chairman of tonight's occasion in the person of Chief. God bless you. You're welcome, chairman. Chief Charlie Ugochukwu. Please listen. This man doesn't shout like me. He is not an MC. Please. I know he's an eloquent speaker, but he doesn't shout. Sometimes I shout. So let me hand over the microphone. Give him attention. Please. Thank you very much. I'm going to bless you. Igbo mama cha Igbo kwenu cha Igbo kwenu It's an honor to be in your presence here and in your midst, the chairman's occasion. I thank you for giving me this very honor, and may God bless you immensely. Using this opportunity to welcome
everyone here, old and young, chiefs, titled men, engineers, doctors, ndị Igbo selo, onye chiri, nyazelo. And welcome also men and gentlemen from far away, mostly young men from Duisburg. They have been here for a long time, and some other persons will be represented here, so you are welcome. Igbo Congress Duisburg is welcoming each and everyone. And as we are here to support them, and we are also here to drink and eat with them, I use this opportunity to thank the former chairman and the present chairman for their wonderful efforts to carry this very meeting higher and higher every year. We'll be hearing the great things they are doing among themselves and back home in Nigeria. So please, as we're here, we are not here only to eat and to drink. May we also help in supporting every project that they want to do. God bless you. Thank you very much. Thank you, my chairman. God bless you. Put your hands together for the chairman. Okay. Thank you, Chief Charles Ugochukwu. Deacon Charles Ugochukwu, take command. My personal person shall be with you. Yes, thank you. Ladies and gentlemen, we are going to observe a 1-minute standing ovation in respect of the chairman and executives and the entire members of the Igbo Congress Duisburg. We are going to welcome them officially and thank them for their indefatigable effort in making sure that their cultural day is a success. As far as I'm concerned, this cultural day is a great success. I'm very happy to identify with them. They have 3 tribes. They have 3 tribes.
attention for 1 minute. 1 minute attention. Thank you. Today is Igbo Congress Cultural Day. And we're going to open it with a prayer. Igbo people are known for that. And I thank that today my honorable extraordinary master of ceremony is taking care of things. Ladies and gentlemen, give it up for all these here. Come on. Thank you. Because the club, we asked when you go to the club, nobody claps for me. All right. But we're going to pray. But I'm going to pray in my Igbo language because today is Igbo Day. I cannot pray in Kafanchan language. I'm sorry. I'm sorry about that. And I will end the prayer with English. Because 1 minute, ọ bụ n'aha Chukwu Okike nke abịa kere elu ka ala kee mmụọ kee mmadụ ekelele m elu kele ala kele eke kele orie kele afọ kele ngwọ kele achị anọ n'izu anọ wee kwuo sị na ọ ga-adịrị ndị Igbo Congress na mma si na ndụ dandụ ruo na ndụ dandụ na ihe ọbụla atụmatụ ọbụla ha chọrọ ime n'ụbọchị nke taa ọ ga-agaziri ha ọ ga-agara ha n'ihu ha gwuo n'aka ndị ha kwute mma mma gwuo n'aka ekpe ha kwute mma mma ha na-achịkwa oge na ndị ala maka ndị bịara anụ ndị na-anụ anụ ihe m na-ekwu ndị Igbo people are extraordinary human beings. When allowed, I'm going to give you a brief snapshot history of Igbo people when the time permits. But we are here to open this occasion. And I pray that all of you, wherever you come from, you will return back to your place in peace and nothing unfortunate will ever happen to you. And it shall be well with you. As you come here today, you shall celebrate with us and all will be happy. And you will retain a very happy memory of today's occasion. We the Igbo people, we call God before we move. I say, Chukwu Gada Mada Waramodo. As in Nogadra and Amandichi, let us remember our brother, Okai. May his soul rest in peace. Let us remember our brother, John. May his soul rest in peace. Amen. The kind of people didn't know that they opened the door and I'm was in the chain. Now, leave for me. Now, that will I open up more, that will I open up now, mother. Kachina China will I open up mother. Oga drink Igbo Congress Nama, send on the gun, go on the gun. Even in there, Oga drink Nama, send on the gun, go on the gun. He said, he got a leg now. Please, whatever you are doing here tonight, you have to appreciate the people. I'm a very rich man. I don't use my phone to make money. I have money. What is your problem? Somebody to start me. Is it a problem? Yes.
anaghị alụrụ oyibo so anyị asụ ya n'oyibo n'olu ka anyị ga-etonu ntị obele ndị Igbo Congress Duisburg butere anyị ọjị anyị kwuola na-ekele chairman na-ekelekwa ndị executive ya niile maka nkwado nke a kwadoro anyị n'ụbọchị taa before aga ọjị a biko anyị na-akpọ ndị steeti ọbụla dị iche n'iche n'ala Igbo ka ha bịa were ọjị anyị na-akpọ ndị Anambra steeti biko n'ugwu bịa were ọjị ndị Anambra n'ebe a ma n'ugwu bịa were ọjị ndị Enugu steeti biko bịa were na ọjị ndị Enugu steeti bịa were ọjị unu chetakwara na a na-ejiri ife wee na-ewere ọjị Biko, onye ọbụla na-ewere ọjị ewere iro tinyere anyị bịa biko. Thank you very much. A na-ebuko ụlọ gị ewere ndị Enugu gara aga. Confirm, confirm. Thank you very much. Yes. Ị ga-adịgo? Ị ga-adịgo? Ndị Igbo biko ndị Igbo ndị ewere ọjị Igbo steeti na-ewere na ọjị. ndị Igbo ewere na ọjị Yes. Ọ ga-adịgo na ọ ga-adịgo. Yes. ndị Abịa Abia steeti na-ewere na ọjị. ndị Abịa Abia steeti. Abia steeti Ụmụ Alex Oti na-ewere na ọjị. Na Chukwu azụrụ ụmụ. Abia steeti Abia steeti. Ọ dị na bless. Bless. Biko ga were ọjị. Ekwughị ihe iji na agbada ya.
What are you talking about? Confirm chief. Hey! You don't know who's in. Number one citizen. You don't know who? Aguguri. What's Aguguri? Yes. Yes. Indeed, that will not you. I'm a vice. You don't know who in the house. First executive chairman, Anambra State Association. Igwe Onowu. Past chairman, Igbo Congress. Duisburg. Because they are large. Former chairman. Chief Kutenna Iregu. Iregu, they are large. The governor himself, please. Biawaraji, chairman Sip Biawaraji. Governor Uchenna Iregu. Chairman Emeritus, Igbo Congress. The man who laid good foundation in Duisburg. Yes. That we are enjoying today. Chief Uchenna Iregu. Chairman Emeritus, Igbo Congress. Chairman, present chairman. I can attack us one. Because that will have a lot. Waki Biano Mose. Chairman Extraordinary Igbo Congress. Waki Biano Mose. Assiduous, intelligent, and indefatigable chairman. Yes. Confirm. Not in Igbo Naga. Not in Igbo Naga. Confirm. Yes. Nzukọ ndị Igbo SM ya welu na ọjị o. Nzukọ ndị Igbo SM bịa were na ọjị. Chairman ga-anọ vice chairman nọ vice chairman bịa weta ọjị on behalf of nzukọ ndị Igbo SM. Nzukọ ndị Igbo SM ya welu na ọjị o. Nzukọ ndị Igbo SM. Chief Cosmos nna m onye ọzọ Gawarachi Chai awa the chairman extraordinary nzukọ ndị Igbo SM. Rock a bit, sorry. Thank you. Ewuniweo, thank you. Yeah, the body but easy. Easy now. Yes. Chairman, nzukọ ndị Igbo na Bilifed biko bịa welu na ọjị. Ndị Igbo Congress Bilifed bịa were na ọjị. Ndị Igbo Congress Bilifed bịa were na ọjị. Chief bịa were na ọjị. Bịa were na ọjị Chief bịa. Our chairman Ndị Igbo Congress Bilifed. Ndị Igbo Congress Bilifed. They are on their way. They are coming now. Igbo everywhere. In Afghanistan, Igbo ike. Ịchọ ka agba Muslim. Important na ego ga na-apụta. Iji ndị Igbo egwu. Onye na-awụ onye Igbo emewe akwa ihe gbara ya. Na-abụ chairman enwe ndị ọzọ. Okay. Biko Obosi Silas Club bịa were ọchị. Obosi Silas Club bịa were ọchị. Ha bịa were ọchị biko. Ihe ọbụla unu ji unu tiri ndị Igbo Congress. Onye ọbụla unu ji unu chere 100,000 euro anyị ga-eme accept. Obosi Silas Club bịa were ọchị. I'm on the way. Obosi Silas Club on the way. Obosi Silas Club. Ndị Igbo Muchi Glabak unu ga-awelu na ọjị o. Ndị Obosi on the way. Obosi on the way. Glabak unu ga-awelu ọjị. Obosi on the way, my chairman. Yes. Ha!
My personal person. My personal person. Yes. Our chief call. Tira hena baza. Tira hena. Military and the chief call. I'm on your water now. Because Nibo Mutikilabak, you are not it. Nibo Mutikilabak, you are not you. Also, the Gabriel and Major, I'm my water. I'm my own water. Because the government itself is around. Our chairman emeritus, Igbo Congress, Duisburg. And the thing, hey, chairman, hey, chairman emeritus, Igbo Congress, Chief Uchenna, Irebu, thank you. Okay. Because the old bandit, that was not it. Old bandit, that was not it. Only one people got old bandit, I come on hand. Old bandit, that was not it. Because I recognize you here. Now, something is wrong. One of the old bandit, how many Calabao Township? People kind of tell the old bandit. Nzukọ ụmụnna unu bịa were ọjị nzukọ ụmụnna unu bịa were ọjị biko ndị Anambra obi ga-agbaghara m Anambra Union ese biko gbaghara m ya na-emekọ n'adịghị izi ha onye ezi ibe m ị ga-adị o bịa were ọjị ọbịa ma Anambra Union yes ọ kajara akaja ọ na-aga m na-eso n'azụ what are you talking isi chief what are you talking? Let's make a secret. What did people comment? Mark and Yes. And this is one hey, every vice chairman is coming on the house. Because we're all here. Thank you very much. Thank you very much. Okay. Because Abriba Communal Improvement Union, that way not it. Because Alusona Union, Düsseldorf, that way not it. Alusona Union, Düsseldorf, that way not it. Because Igbo Pumata, that way not it. Igbo Pumata, that way not it. Thank you. Because in their world of Raji, you can always come around. Because Bisa Union. Igbo Colon, that way not it. Igbo Colon. A powerful union in the house. Igbo Munster. All the way from Munster with love. I will watch it. Sorry, thank you very much. Okay. Because I would only never know which Dr. Chris in the bed. I had no microphone. Thank you. Thank you very much. Thank you. Because Igbo know who Kwata, the first citizen of Igbo land, Agukuri, Anambra State. When I'm history, I will tell you how you are a big occasion. Every God, Igbo, Otakoni, Big of Aaron. Ndị Igbo kwen. Because everybody too rowdy. This place is rowdy. Please help the master of ceremony. This place is too rowdy now. Please, thank you. You don't see a great party like this and spoil it. It's never done. Don't try it.
Okay, continue with the work. Please, Igbo no water. Any communication, your attention is needed here. Igbo zone. Because all the other know Igbo. I hear Igbo where was it? Because it's a Roman and attention, please. Because I say, this is going to be what the Lord is with the Lando. I want the family here. I have Tata family. Because I do a lot of people know water because then attention, give him attention, please. I know what to go to Kabiama, or just go to the line here. I atapani onye ọ natara ọjị ya atata ndụ tata arụ ike tata ọganiru ezigbo ihe onye ọrụ na-achọ n'obodo a ọ ya enweta ajụ ihe nke dị n'obodo a ya adịrị ndị nwe obodo a nke dị mma anyị ewere ewe na ndị na-achọ mkpụrụ afọ anyị enweta ise ndị na-achọkwanụ di anyị enweta ise ndị na-achọ nwaanyị anyị enweta ise onye ọ natara ọjị ya atata ndụ tata ihe akụ ihe enwe ogologo ndụ arụ isi ike ụmụ anyị azụ ụmụ anyị azụkwa anyị ise n'afọ Chukwu okike abịama igwerewu biko ka ọ na-aga pụta azụgara m onye Dr. Nomi, thank you Thank you. DJ, hold on. Please, before I proceed with protocol, we have Igbo Congress Raffle draw in the house. Igbo Congress Raffle draw in the house. Just with only €5, you can win bicycle, microwaves, a lot of new items. Please. You can be the lucky one to win. A winner must a match. They are not magicians. Somebody must win something tonight. If you are interested in the raffle draw, come to the Raffle ceremony and have one. Very important. Thank you. The kola nut has been blessed. Break the kola nut and share it. Keep on sharing table to table, please. Make sure everybody gets this kola nut. Permit me to hand over the microphone to the Executive Chairman of the Igbo Congress, Waki Bienu Munze. Please choose for a short opening speech. Thank you. Cha-cha-cha-cha, Igbo Kwenu, Bienu, Nwonu. Our protocol observed. I want to use this opportunity to welcome each and every one of us here today. Chairman of the great occasion, the Vice Chairman, all members of the high table. You are all welcome. We thank you for being here today. We thank each and every one of us that is here today. Most especially, the Igbo Congress Duisburg, all the men and the women who made it possible for we to be here today. Igbo Congress, I have a long history, but I will make it short because of time factor. Yeah. Igbo Congress Duisburg, that is a brief history. Igbo Congress Duisburg was officially founded and registered
Because I'm going to use the opportunity to recognize our first chairman of this organization, which is the person of Chijoke Ahokanna, which ruled Igbo Congress all the year from 2009 to 2014. Although he's not around, but we still recognize him and he's present. Organized present and not here, at least his spirit was with us. So we recognize him much, you know. He received this Congress, make it legally operation and provide with constant membership. So we recognize him so much. After Chijoke Ahakwana, we had the person of Zebedi Kori, which was our next chairman who ruled this organization from the 2014 to 2019. Instructed and official informed, acknowledge, finance accordingly, and maintain the annual end of the year party as a unifying event. After Zebedi, we had the person of Ken Samuel Irewu, the governor, who ruled this organization from 2019 to 2023. Expanded membership, increased unity, introduced Igbo school from 2000, created the Igbo Duisburg Cultural Group 2002, and extended Congress validity in Duisburg. During his regime, the Congress lost Mr. John Okai, because John Okai was our member, our former treasurer, and we lost him. A great member of Igbo Congress, who passed away on 24th of May 2021. He was accorded all the respect and honor as state of the Congress Constitution. Prince Chuks Tochukwu Eze took over from the year of 2023, which is the present chairman. Focus on cultural preservation, strong community, and investment projects for the member. Igbo Congress Cultural Day 2025, the first of the kind of Duisburg. During his regime, the Congress lost Mr. John Carlo. John Carlo was our member who lost last year. We respect him and we know ever will honor today. May God grant him eternal rest peace in Jesus' name. Closing notes. All the members, both past and present, have been hereby involved in the progress of the union. The chairman called on us all day continue in our to make Igbo culture and language known here in Duisburg and Germany as a whole, as it is the only evaluating legacy he can leave for the future generation. Thank you very much. Because I want to use the opportunity to thank everybody here and to welcome everybody. Wherever you see yourself, it's a high table. Be free, be okay with yourself. Thank you very much. A clapping ovation for the chairman. Put it up for him, put it up for the chairman. If your hand is free, put it up for him, it's not easy. To chair Igbo is not easy. Igbos are very proud, independent people. For you to be their chairman, you must be an extraordinary human being. It's in
Let's
Igbo Igbo Congress, Duisburg, they are wonderful, they are powerful, they are great men and women. And this association is what emulating. This association have come from far. They have achieved great things since the years they have been in existence. And today is another milestone that we as Igbo and friends of Igbo and friends of Igbo, Duisburg, we've come together as one body, as a family, to support their goal. And what is this their goal? To help the less privileged at home, to help the upliftment of those ones that cannot be able to help themselves. And that's why we all have gathered here. I have great men here around me and women at the high table, whom I know they are very good men and women, both in their heart and in their giving. So please, gentlemen, I know we have been entertained with all the things to eat and to drink that helps life. Man, it's also good for us to join hands as a family in donating money to this wonderful union so that we can push their goals in the things that they are doing. On behalf of my family and my company, we are delighted to give, just for the beginning, the sum of 1,200. God bless you. 1,200 euro for the chairman of tonight's occasion, Chief Charles Ugochukwu. Now, put your hand together for the Charles Ugochukwu. 1,200 euro. 1,200 euro from the Charles Ugochukwu. Yes. Thank you. Thank you. See the honor. When they 1,200 or when they 50 to be a quacker. Because I couldn't naka. Hey! Who now go on? Maybe I don't form my hand though. I'm a first class master of ceremony. Nobody should form my hand though. Nobody. You know, I'm not going to try. I'm calling on the assistant chairman. Assistant chairman in the house. Hey! Assistant chairman. Biko with a microphone. Thank you, sir. Ladies and gentlemen, I'm very happy to be in this occasion. But before I'm going to introduce myself, I'm an Igbo man, and then I'm a culture man. I'm going to speak Igbo because I'm an Igbo man. And I'm very obiọma juru m otu si wee bịa n'okeshọn ahụ a na-eme. Ọ masịrị m amasị wee bịa ebe a. Abụ a ga-akọwa onye mbụ and then wee kọwakwa otu ife a na-eme si wee masị m. So mụ ahụ Chief Chimara Ibekwe Orege Umuchu Okwu Ebradike eji obiọma na obi ọcha na ọganihu wee na-asị na okeshọn a mere na ife a na-eme dị mma na na-eji 1,000 euro were na sọpọt ihe a na-eme. Assistant chairman, 1,000 euro. 1,000 euro from the assistant chairman. Thank you. Put your hands together for the assistant chairman. 1,000 euro. 1,000 euro. Don't be so far. Thank you, thank you, thank you. Hey! Hola, Komodo! Hey! Die! Thank you, Mr. Hela. I beg, now you don't give. When you don't go, put your heart together for them, you know easy.
1,000 euro, 1,200 euro, you don't clap. Or when you in Naira, Kenya, Kaka. Euro and Naira, which one big pass? What did happen? Thank you. Assistant Chairman. Money will be humble to you people in Jesus' name. Yes. I'm calling on no other person. The first executive chairman, Anambra State Association. You go know who? You go know who? Yes. Chairman Emeritus, Anambra State. First executive chairman. The pioneer. I'm a new microphone. Go play Sunday Igbo Congress. Duisburg. Thank you. Igbo Congress when Igbo won. I'm very happy to be in your midst today. Now I like progressing. I like to make everyone I go for. Igbo Congress carry open to them. And I'm preparing to say my name is Ike. So I'm not support you. I have a new moral support. Now support you with the sum of 500 euro. Thank you. 500 euro. Ladies and gentlemen, put your hands together. Hey! Moses Okoro in the house. Okay, what you consider double blessing. Because I will change, he was said I will change. Chief Moses Okoro. Because I'm hand over the microphone to the chairman of Nsuku Monna, President-elect Nsuku Monna SM. Nze Chinedu Ilo, Ana Flugo Nezi Vitagwata, Nibo Mado, Ana Flugo Nezi Vitagwata, Kowa Yoku. Thank you, sir. Ndị Igbo nakwa ebe a. Ndị Igbo kwenu. Ndị Igbo kwenu. Ndị Igbo gozuonu. Unu na-anya ebe a n'ụbọchị nke taa, ife a na-eme bụ emume ndị Igbo. So mụnwa na ya onye ọbụla ka anyị sọpọtụ ife ndị Igbo Duisburg na-eme. Ana egwuregwu unu. Mụnwa Nze Chinedu Ilo anya furu ugo n'ezinifte agụata. Aga m asọpọtụ mmemme a na-eme with sum of 200 euro. Thank you. Anya furu ugo korea. Ana kwakeba. Anya furu ugo n'agụata. Oye ndị Igbo Congress 200 euro. Thank you. Thank you. I am going to go. Confirm. Thank you. Because I'm a political chief, Benjamin Madumene. Because one name, there has a Igbo Congress, Duisburg. It was a Chicago. I can't tell you no more. Where am I microphone? Oh, God.
Igbo kwen. Igbo kwen. Igbo kwezuenu. Biko dịka ndị kwuru okwu kwuru, afọ m bụ Chief Benjamin Madumere, ọkọ Forgotten Hagen GmbH. Obi dị m ụtọ ịnọ n'etiti ụmụnna m today. Biko agaghị ịtụfu oge unu biko. Aga m akwado ihe na anyị na-eme maka na ọrụ onye aghara nwanne ya. Ọ ga-eri the sum of 300 euro. Yes, because when the Igbo Congress Duisburg 300 euro, Chief Benjamin Madumere, yes, because I'm my quality Chief Ambassador Uche Ukeje. What a kotaka one nalae. What a kotaka nalae. Thank you, sir. Igbo, mama no. Igbo, mama no. Igbo, mama no. Diano, Wano. Wano. Open Chike in on a etiti Igbo Congress, Duisburg. Obo a kind of joy. Igbo in on the titular. Without wasting much time, I will first apologize for coming late. And I want to better call the way from Bremen and also Teraka Small. So without much ado, make a lady chairman of the Igbo Congress, Duisburg. He's doing a fantastic job. And Masakake Warakage, Kajuma Babu Nona Dizzy. At the same time, I support the Igbo Congress with a sum of 200 euro. The one. What a Wataka! Oh, yeah, 200 euro. Napunaka! All easy. Thank you. All easy. Open them. Because one day, you will chief because. Igbo kwen ndị Igbo Duisburg kwezuonu. Aha m bụ Chidi Chukwuonye. Esi m very far place from Grona were bịa. Onye nyere m phone, onye nyere m mic akpọghọ m na tebụl, mana otu ochinede onye nyere m mic akpọghọ m na tebụl. Abịa m ikele ndị enyi m nọ na tebụl wee nọdụ hie, mana otu ochinede aga m akwado ndị na-eme ihe with 200 euro. Biko ọ ga-abalị ego gara erubere gị isi. Ọ ga-abalị gị. Yes. Biko anyị na-anabata n'ọgbọ High Chief J.N. Nwadike, ọnwa ebusi ọnwa n'ezi achị, Chairman Nwadike Ultimate Shipping Company, Germany, worldwide. You're welcome. Ọnwa Igbo niile, you're welcome. Thank you. Because I'm handing over the microphone to Papa for Life. Papa for Life. Because High Chief Nwadike Lekwe chege no. Biko want them. They will chege ba. High Chief Nwadike, you are welcome. Papa for Life. A those state-born Nigerian to German citizen. A man that loves Igbo people with all his heart. He can stand for Igbo people anywhere in the world. We have adopted him. He's our adopted son. Papa for Life. Bless Igbo Congress this morning. I donated the son of 500 euros. I donated the son of 500 euros. Papa for Life, 500 euros. 500 euros from Papa for Life. Thank you. Write it down. Papa for Life. Thank you. Yes. 500
200 euro. Thank you. Thank you. Wonderful. Wonderful. Please get ready. If you're in a hurry, signal the master of ceremony for more attention. Please, I'm calling on Anambra Union SM. Anambra Union SM. Anambra Union SM. Anambra Union SM, come to the center stage and have the microphone. Anambra Union SM. Anambra State Association SM, please. Anambra State Association. Oh, what on the senior board and Igbo. Anambra senior brothers. Igbo Union, Igbo benefit, because Bian. Igbo Union benefit. Put your hand together for Igbo Union benefit. Igbo Union benefit. Mbang ijabata mbododo. I wouldn't know when I go. When I go carry. What are you talking? Oneji kwere go Igbo Congress ala. Ha! Ọnwa Yoko! Ọnwa, that position in the high table. Yes, because ndị Igbo benefit nọ n'ọgbọ DJ akwanụkwa mmegbu. Cha. Igbo kweni. Igbo Union Duisburg kweni. Duisburg kweni. Cultural Union kweni. Bikonu. Now Igbo Union benefit. Anyị kwụ ndị Duisburg n'azụ na ihe ha na-eme n'ụbọchị taa. Benefit ha bịara ha agaghị enwe ụzọ. Anyị site n'ụbọchị taa ọrụ anyị hụrụ n'azụ Benefit. Ọrụwa ahụ onye fotografa ma ọ bụ ihu na ego ụlọ ọbụla ebe Benefit. Anyị ga-egbafu n'ihi gara ahụ anyị na-eji igwe n'okwu a. Support with a sum of 400 euros. Thank you. Igbo Bupatal, I'm in the house. Igbo Union Bupatal. Igbo Union Code. Enugu State Association. Enugu State Association. Another book called like Enugu State Association.
Yes. Enugu, the capital of southeastern state of Nigeria, whether I like it or yes. I know Ebuko like Enugu. Enugu Nujiego. Yes. Chairman, one microphone. Razaman. Igbo Queen zone. Wow. Yeah. I can. So I can do this world. Cash we may invite. If you had occasion, but the traditional day had a man. I can have in now Yokaha or twice where the how will I have a good and I can go to wherever I may. No, Mekota. Keja one no hide to Akureba. On behalf of Enugu State and our chairman Eric Wabo, Kajuan over here today. That's only Igbo. Yamaru no Mao. Thank you, the chairman. Enugu State taking in the morning, not very well. Everyone's waiting here on your support in the Igbo Congress. Kachineke kwacho no koji kurumaji na ha Jesus. Ebe anu bịara n'udo, anu ga-ana n'udo. Ukwu ọma akpụ unu in the name of Jesus. Thank you very much. Biko, put your hands together for Biko, on behalf of Enugu State, the Kimbalabas, they are 100 euro. On behalf of Enugu State, can I baby? Enugu ji cash na? Biko, Jineka, the Kimbalabas. Dikin Barnabas, God take it. Dikin Barnabas. The IG, you only know them go on easy. Igbo you don't please come to the center stage. Okay. Igbo you don't please. The master of ceremony need your attention now. Igbo you don't go. Saturday.
ndị Igbo Duisburg anyị ekene n'unu ndị na-ebe a ndị Igbo Cologne ọ dịka ka a na-akpọ oke ọza ndị Igbo Cologne bụ ndị kwụpụtara akwụpụta na this North Rhine-Westphalia ebe ọ bụla enwe ihe ndị Igbo na-eme once anyị dị involve anyị na-aga jee ebe ahụ jee gosi otu anyị si eme ihe anyị na-ekelekwa ndị Duisburg maka na 2 weeks ago mgbe anyị mere our own New Year festival you show your presence you show your brotherhood and we are happy for you people today we come for a return match daalụ rinne anyị na-ekele ndị Igbo Duisburg yes nwachi owosi interparents nwachi ike daalụ rinne yes ndị Igbo Cologne agaghị egbu oge unu anyị na-asọpọt ihe ndị Igbo Duisburg na-eme because na anyị bụ ndị Igbo Cologne anyị na ndị Duisburg nwanne ihe ọ bụla a na-eme na Duisburg a ọ ndị Igbo Cologne na-eme otu anyị bịara ebe a ihe bụ ndị Igbo Cologne ndị bigo na Cologne ma friends anyị nwere nọ na Duisburg a ha ka nkụ so mgbe ọ na a na-eme ma New Year festival ma anything ndị Igbo Duisburg na-eme akpọ anyị ga-abịa so na-abụghị oge ọbụla anyị na-eji envelopu a wee na-asọpọtụ ndị Igbo Duisburg na-asị ihe ọnụ na-eme ka Chineke gọzie ihe niile na-eme ka ọ gaa ọfụma n'aha Jizọs Kraịst onye nwe anyị. Thank you very much. Ndị Igbo Cologne, anyị ekene unu nọ nụrụ nne. Yes, unu kpọrọ anyị oku, anyị sara unu oku, anyị kpọkwa unu oku, nsakwa anyị oku. Ọ nke a gosi na anyị otu nne. Ebe ọ bụla nsote ihe ahụ jiri sọpọtụ ndị Igbo Duisburg ka Chineke kwụghachi unu mmaji kwuru mmaji n'aha Jizọs. Unu bịara n'udo, anụ bịara n'udo, ụkwụ ọma kpọ unu n'aha Jizọs. Udo dịrị anyị niile. Put it up for Igbo Con. Thank you very much. Thank you. Yes. Ndị Igbo Duisburg nke m nwa so n'ofu onye anyị na-ekene ụnụ ndị na-ebe anụnwa bụ ndị Obosi Zealous Brothers Club. Ụnụ mana anyị si nọrọ ebe a na next week Saturday ka anyị na-eme our inauguration na Wordstrasse ka ọ ya adị wee mee. The lucky one ya ebu ofu Toyota Yaris wee naba na bie yọta so ndị Igbo Duisburg bụ ndị nke anyị ọ bụnwa bụ President General ndị Obosi Zealous bụlụkwa Vice Chairman ndị Igbo Duisburg and ndị Igbo Duisburg ma invite and nọ na Duisburg ka anyị nọ eme meeting anyị na-eme anyị wee kwee na anyị abịa wee sọpọtụ ndị Igbo Duisburg nọ ndị nke anyị ka fabụ and ụnụ ma onye asị ya jide ka oji ịma na ka oji dị mma because na nwa ka ibie Prince Chuks Ụmụnze ka ọ nwere ọchịchị ndị Igbo Duisburg ọ nwere every meeting na-abịa anyị na-enwela new member ọ igosi na ife ọ na-eme dị mma so nwa ka ibie ndị Obosi Zealous si gị jide ka iji ma onye asị ya jide ka oji
ịmana ka o ji dị mma. N'afọ ndị Obosi Zealous Brothers Club bụ ndị Obosi ụkwara anyị si ndị Igbo Duisburg ha jide ka daalụ. Thank you very much. Obosi Zealous, anyị ekene ọnụ n'ọnọdụ nne. Anyị nabatara ihu nyere anyị wee na-asị ebe ọ bụla si weta ihe ahụ ji wee sọpọtụ ndị Igbo Congress ka Chineke kwụghachi unu mmadụ kwuru mmadụ n'aha Jizọs. Ịma na asị isi dị mma ọdịda dị mma mana isi adịghị mma ọ dịrị eri ya, so onye nọchara anụ mere ọfụma wee ha ndụrụ ụmụ ụba so ihe ọsị m mere gaba so ọ ya mere Igbo ji wee dị mma so wee na-asị ụnụ ọ bụ unu ji bịa ihe ọkpọ ma anụ ga-ejikọ kpa ma wee na n'aha Jizọs. Put it up, put it up, put it up. For coming to stay for our own event that day, that was in June, and in the one men are saying, and our sisters are also your wife, the Chinelo and Chiuma. So that is why we are here today to represent and to also be in your midst, and we are highly happy to be here. Because ono mukaranye anyada kwa nonyo iye no wa uji tremu and chupamadi anya. So I really want to appreciate you. Thank you for coming for our event as well. We are here today. Thanks for the wonderful wives you have in your midst. And about my 12 disciples. I am even complete today.
So thank you and God bless. Kanya wa financial secretary Bonnie Window. ụmụ nwaanyị otu obi nọ nọrọ nne unu kpọrọ nwunu 12 disciples ihe kpọrọ unu 12 mighty iwu nyere anyị nabatara ya wee na-asị ebe ọ bụla ụzọ eweta ka Chineke kwụghachi unu mmaji bụ mmaji unu ji ọkpa ọnwa wee bịa ihe a na unu ga-ejikwa ọkpa ọnwa wee na n'aha Jizọs Igbo niile mụchingilaba aga m akpọrọ ahụrụ tabi ire otu si wee nabata anyị wee lekọta anyị so anyị na-asịkwa na o jide nke n'oji n'ihi na onye asị jide nke oji gama na nke oji dị mma so otu ọbụla anyị efeela dọla fee euro anyị jikwa envelopu a na-atụkwasị ya n'elu na-asị unu jisie n'ike gaa n'elu mgbe ọbụla ọzọ mkpọkọ anyị ga-akwado unu mma mmanụ mụchimlaba kelelu Mr. Black ekene unu mọnụ nnọọ na-eri nne yes o nyere anyị ihe and anyị nabatara ụdị obiọma wee na-asị ebe ọ bụla iji weta ihe ojiri sọpọtụ Igbo Congress ka Chineke kwụghachi unu mmaji kwuru mmaji n'aha Jizọs wee na-asịkwa unu ji ọkpa ọma wee bịa unu ga-ejikọ ọkpa ọma wee nọ n'aha Jizọs Put it up on Igbo. Mchingilaba. Biko, old bende, no mabo.
Ande meno kobochi taa de la ane kele akachia Igbo Congress Duisburg ana assume unu jisike unu abali ala nde kele nde bende ọbụ sọsọ onye kpo oku bụ onye a na-ekele ekele ọ ma onye za oku bụ onye a na-ekele na ndị zo oku ndị asị bende unu abịa anyị bende rien anyị bende nwan anyị bende mamman bende makano vienu ngonu thank you very much. I know the Rosino, when I say no, about this weather, we have to support the Igbo Congress. Kachineke kwa chunu magic and imagine Jesus. When I see no job on my way, and I don't get caught by Jesus. Eziwa Igbo Progressive Union.
anyị kpọrọ na ụlọ ebe bụ na ala ọfụma maka ndị Igbo egwu wee na-asị ụlọ bọọlụ n'aha Jizọs. Enough of time. Rico, made a presentation, please. Don't misunderstand the master of ceremony. Please, please, please. Enough of leaders are waiting. Thank you. Chairman. Chairman, sir.
Yeah.
Chairman, President, you go away microphone. Duisburg. Ana m ekele ụlọ. Ana m ekele ndị chiefs. Asị m nke onye chiri ya zere. Na-ekele ndị nna niile n'ebe a, na-ekele ndị nne niile n'ebe a, na-ekele ụmụazị niile n'ebe a. Onye unu na n'ụlọ ya n'abalị ya bụ Nze Chinedilo anya furu ugonezi nke agụta. President ndị nzukọ ụmụnna St. Germany. Biko anyị bịara ebe nke n'ụbọchị nke taa ịnọnyere ụmụ nwanne anyị ndị Igbo Duisburg na mmemme nke ha na-eme n'ụbọchị nke tata. Ndị nzukọ ụmụnna ejighị ụjọ biri anyị kara aka. Mụnwa as the president, ana m respect ndị nzukọ ụmụnna niile. Ma ndị na-ebe a ma ndị anọghị ebe a. Ana m asị ugwu unu n'ofu n'ofu. Ana m respect onye ọbụla. Wee na-ekelekwa ndị Igbo Duisburg. Ọ dịrọ izi mmadụ itinye deeti mbọsị ọ ga-eme ife nọrọ ndụ ruo that particular day. Ọ Chineke mere ya. O nwere ndị na-etinye deeti ha agaghị ama na deeti ha tinyere ụkwụ deeti mbọsị a ga-eme ife. O nwere ndị na-etinye deeti ha ama na deeti ha tinyere ụkwụ mbọsị ha ga-anwụ. Beti unu tinye deeti n'ụbọchị nke tata. Onye kere eluigwe na mee ya ụdị ndụ na-eselebreti ya. Asị m na celebration agaghị akọ n'ezinụlọ anyị n'ofu n'ofu. Onye ọbụla bịara ebe nka n'ụbọchị nke tata anya furu ugonezi nke agwata asị na ọ ga-adịrị unu na mma na ịbịa n'onye ndị Igbo Duisburg. Ọ ga-adịrị unu nke na mma. Ọbịbịa unu mere ebe a n'ụbọchị nke tata onweghị onye n'ime unu ga-asị ga-regret ya. Mgbe unu ga-ana ụkwụ unu ga-ana ga-aka ụkwụ unu ga-eji nne ga-aka nke m ji bịa mma. Ndị uwe ojii obodo a na-akọntrol ndị nwụrụ mmanya ha agaghị afụ anyị aṅụwana m. Onwe onye a ga-afụ. Biko ana m asị na ọ ga-adịrị ndị Igbo niile mma. Anyị nwa bụ ndị nzukọ ụmụnna asị na anyị ga-abịa nọnyere ụlọ. Ọ bụrụ na unu ga-echeta ndị Igbo Duisburg and ndị nzukọ ụmụnna anyị bụ nnu na mmanụ. Anyị bụ ụmụ nwanne. Nne nwe ka anyị ji bịa n'uju. Mgbe anyị ga-enye unu ochere ngenga anyị ji bịa unu ga-ama na anyị nọ ụlọ. O nwere ofu ihe nchọrọ inye ụlọ. Ayọ m ga-ayọ ụlọ bụ mgbe ndị nzukọ ụmụnna ga-eme ife. Biko ụlọ jụọ asị na constitution ụlọ ọsị
maka na ndị anyị na-abụghị na mma anyị na-ebrek constitution. O nwere ndị anyị ga-eji anya yuzo constitution nzukọ ụmụnna, but o nwere ndị anyị ga-akpọ ndị nke anyị ebrek constitution mee ife nwanne na nwanne. Biko ana m asị mgbe ndị nzukọ ụmụnna ga-akpọkwa ụlọ marakwa nnọọ ihe nwanne ka anyị na-eme, mekwe enyi ya ihe nwanne na nwanne. Awo na ayọ Chineke nke bụ nzi niile nke ndị agha wee na-asị na etu anyị na ebe a ana m ekwu okwu asị onye chiri echiri m echi n'ezi nke agụta na-asị na ọ ga-adịra anyị chanyị na mma na anyị nchanyị n'ebe onwe ga-anwụ ọnwụ ike. Anyị ga-anọ ihe Chineke si na anyị ga-anọ. And abịa na nzukọ ụmụnna anyị nwere section by section. Aga m hand the microphone to the onye ga-enye ụlọ chere ngenge ndị nzukọ ụmụnna kwadoro ụlọ. Thank you and God bless you. Ndị nzukọ ụmụnna ndị won. It's not all about iwere akụpe na-akụ aka. It's all about money. What is speaking here is what? Money. Ndị nzukọ ụmụnna kwenu. Ndị nzukọ ụmụnna kwenu. Ndị nzukọ ụmụnna kwezuonu. Yeah. Ndị nzukọ ụmụnna bịara gị ije mana na mmadụ. Anyị nwere ike kpọlite onye nwụrụ anwụ bụta ihe niile nọ n'aka Chineke. Ọ bụrụ awa papa anyị akpọlite onye nwụrụ anwụ. Nnụlọ anya wa president o kwuchara ihe niile ahụ. And ọ baghị uru igbu were n'oge ndị nzukọ ụmụnna. Awụ part of ndị Duisburg, ndị Igbo Duisburg. Ihe our president na-akọwa na our constitution na Duisburg wụ 200 euro. Na mbọsị anyị ga-emekwa ihe nwe akwa 200 euro na-ewere ya lawa ahụ. Nwe ya 200 ihe mere ewere ya lawa. On behalf of ndị nzukọ ụmụnna niile nọ here, Chief Nwakibe ya Numunze wụrụkwanụ president ndị Igbo conference, ndị Igbo Duisburg chairman. Ochi niile na ndị nzukọ ụmụnna na-eji a na-ahapụrụ gị ya n'aka ka ị were wugara ndị Duisburg. Anyị na-enye gị the sum of 2,010 euro. Ịgbakọ ego a na naira ya aba na million. Ma ịgbakọ ego a na naira mbọsị nnu na-abịara mbọsị ọla nnu nwanne gee ntị o nwere ike mbọsị ndị nzukọ ụmụnna ga-eji oji na because of ego anyị nyere dịsa ga-eji ha ahụ. A prezidenti anyị ji ahụ bịa, ị ga-adịkwa ndụ jiri ahụ bịa mee ụta isi mere aha Jizọs. Anya furu ụlọ n'ezinipụta ndị nze na ọzọ ma kpọnyere ibe ya anyị ekene ụlọ. In fact, amam ka mmesi ekene ụlọ mana mma asị ebe ọbụla unu si eweta ihe ahụ ji wee sọpọtụ ndị Duisburg ka Chineke kwụghachi ụnụ mmadụ ka mmadụ n'aha Jizọs. Wee na-ekwekwe n'ụlọ nkwa anụrụ m ozi unu n'aha mụọ the chairman of this organization wee na-ekwu unu nkwa na anyị nụnụ otu nne, and because of anyị nụnụ otu nne I ga-elift the constitution. I promise that. Enwere mgbe unu chọrọ ime ihe anyị kansụlọ, anyị nwachakwa ime unu kansụlọ ihe a gosiri that na anyị nwe otu nne. Mgbe anyị lọsịrị mmadụ unu bịara anyị mgbarụ, we didn't forget it. Wee na-ekwu unu nkwa as far as na 11B nzukọ ụmụnna is concerned, that till unu si anyị merụ na anyị ga-emerụ unu ya n'aha Jizọs. Wee na-asị unu anyị ga-eme mmụọ, wee na-asị unu ụkwụ unu ji bịa ụkwụ ọma, anyị ga-ejikwa ọma nwa were na n'aha Jizọs. Udo dịrị unu. Thank you. Biko unu ewere iwe. The chairman of the nzukọ ndị Igbo Duisburg ekwukwu okwu kenekwa ndị nzukọ ụmụnna. Ọ bụrụ unu n'anya today ka ndị nzukọ ụmụnna supposed iri ji anyị akwụghị ụgwọ hall, but the nweta information that na ndị Igbo Duisburg etinyego their date before us know that to withdraw the money, which the money ka dị n'aka ndị ahụ akwụnyere ụgwọ hall till today.
anyị ebu ugo hall mgbe anyị ga-eri ji ndị nzukọ ụmụnna 29th of August 2026 because of ndị Igbo Duisburg we cancelled our own. But I don't remember na-ekwu na according to our way chairman ife dị ebe a bụ 2010 ọrụ abiko unu ga-agụ ego ọ bụrụ na o zuru unu eme ka anyị mara maka ndị nzukọ ụmụnna bụ ekwuo eme ụlọ gụọ ya ọ bụrụ na o zuru eme ka anyị mara egwuru gị ozu. ndị Igbo Munster anyị ekene unu wee na-asị unu ebe unu si ete unu jiri sọpọtụ anyị ka Chineke kwụghachi unu mmadụ kwuru mmadụ n'aha Jizọs. Unu si ete ka wee bịa wee sị unu na Chineke ga-edoghachi unu n'aha Jizọs. I say Vupata Biaga. Now Igbo Union Vupata. I represent Igbo Union Vupata. The Igbo Union Vupata, like in the Duisburg in Memasari very well. So how are they okay? The chairman advanced and make sure and make the only she and only energy in the Duisburg. Only chairman, somebody make it and so him you know hygiene support the Igbo Union Duisburg. So chairman, on behalf of Igbo Union Vupata, I'm presenting this paper, this envelope to you according to my chairman. Igbo Union Vupata n'aha Igbo Duisburg Congress anyị na-ekele gị wee na-asị ebe unu si eweta unu ji sọpọtụ anyị ka Chineke kwụghachi unu mmadụ kwuru mmadụ n'aha Jizọs. Bisi wee dọtere aka na ị ga-ana nkwụ ọma mkpọ gị ị ga-ana n'udo n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Biko attention, Congress of Imo State Indigene SN ha nyere envelope ka m nye ndị Duisburg. Congress of Imo State Indigene SN because they are on their way, but I'm a member of the union. Yes, Emma is a member. So because they got their envelope. Because yes, Chief Elon for they do is a member too. Because Nzuka Ezinyom Igbo, not time with failure. How they wrote this envelope? Nzuka Ezinyom. Oh boy, yes, me prayer. Open the book here. Okay, umwada nambara. Bona lekule bono no onna na umwada nambara. Baba. Umwada nambara biko. Biam nomo. After that, men we sabi. After men we sabi, Igbo Union Munster biko. DJ, 1 minute. Biko Ohangwa nyere ndị Igbo Congress Duisburg 100 euro. Egwe na-edebe ihe ede. Ohangwa 100 euro. Ụmụaka yi no 100 euro. Thank you. Biko ụmụ nwanyị ndị inyom ọkwa gwa ọrịa tebe. Elekwala ndị ọzọ. Always loving everybody, no discrimination. One time, no competition. Blessings
chairperson, please.
ụmụada na-alaiki ife dị mma ya ka anyị ji wee bịa ka anyị wee bịa sọpọtụ ndị be anyị maka na ebe ọ na ndị be anyị na-eme ife a na-agba na na-eme ife wee na-esi na anyị ji obere ife dị n'aka anyị ebe a wee na-asị ka ya gazie daalụnụ nnọọ nere nne ụmụ nwaanyị Anambra ndị ahụ ndị nwunye anyị nwa ụmụ nwoke ndị Anambra anyị kelere ụlọ ọfụma wee na-asị ụlọ ebe unu si eweta ife ji wesikwe sọpọtụ ndị Igbo Congress ka Chineke kwụghachi unu mmaji kwuru mmaji n'afọ Jizọs unu ji ọkpama wee bịa wee sịkwa na unu ga-eji ọkpama wee na n'aha Jizọs Thank you.
picture with our Ebu Chairman and Ibrahim Biko. Members, men West Avenue State, government, people come to us for you by now. Governor, you yes, so. It's all few of us that will remember from our but I still talk close to them. I am the deliver to our people. So they am going to members of the Jina. I shall go to cry. I am going to do. So people talk close to them. So we are going to do upon the member and the people. So people, members, because when they come outside, people will make a group picture with the Ebu Chairman and Chairman Yaman. Very well, sir. How you want to do yes. I'm a ball for I got a little massively. When I see the ball in the world, I think the watch only to walk over and I do walk over and all the Mustafa, I see you, Mustafa, please.
Chairman, good. They would. Igbo Congress. I hear everyone. Don't try. I hear Ifunaya. Everyone. And I'm talking my money. Una Fulani. I everybody. So every people like no. Okay, always so cool. The Bible says, "I never now leave Basu, now will them more." I am a lady who them more. Maka, Abraham Bukimba. You don't love me, I am very grateful and happy to associate with the Igbo Congress Duisburg. And we were invited on behalf of Duisburg and Northern Westphalia. I want to sincerely apologize because now they will expect a lot from us. But due to there was an European election, ACIU Europe, which which a lot of people as she travels, that on the can almost an alabaya melodica and Hoga Yotisha fine. Maka everybody not trying to swallow would they jimba. We are proud of them. So on behalf of ACIU, not trying to swallow, this is not small, it's not much. But when you open it, you know that we are the Africans. And then we feel that he came. And I told him, I will make another one. Yes. One guy. Yes, I happy that things are in everyone's there. When we want to money from Jesus. We shall come out and we shall come out and Jesus. Yes. I'm to be a chairman. How can I watch what you in a minute? What happened? I go to the chairman.
Yes.